Gịnị bụ text message n'asụsụ Igbo? Text message. Ozi ekwentị. Eh? Ozi ekwentị. Ị mere ọfụma, ụfọdụ otu ajụjụ. Gịnị bụ biscuit n'asụsụ Igbo? Biscuit. Amarọ m ihe a na-ata ata, amarọ m. Ihe a na-ata ata ọ dị mma ọ bịa. Biscuit na ịma ego nwere nkịtị. Ama m na-eje nne m nwa bịa. Ngwa m the answer. Biscuit n'asụsụ Igbo bụ bịa nso gị na-abụ ihe. Okay. Biscuit n'asụsụ Igbo bụ achịcha ọkpọọ. Achịcha ọkpọọ. Asị. Ka ihe bụ biscuit? Amarọ m mana ọ bụrụ achịcha ọkpọọ. Nwa bịakwa kedu nke mbụ? Complete.